Chineke onye bụ ike anyị na nchekwube anyị ewepụghị onweghị ihe bara uru, onweghị ihe dị nsọ. Biko mụbaa ịhụnanya gị n'ime anyị, na-edu anyị, na-echekwa anyị, ka anyị jiri amamihe were ihe ọma nke ụwa na-agafe agafe na-agba mbọ maka ihe nke dị ebighị ebi site na gị nwere anyị Yesu Kristi nwa gị, onye gị ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ Jenesis isiokwu enwere m nchekwube na onye nwe m agaghị ewe iwe kama ọ ga-enye m chere ka m kwuo okwu. Osebụrụ ụwa Chineke wee kwuo sị, ngwa ihe ọjọọ na arụ niile jupụtara n'obodo Sodom na Gomora na-abawanye, njọ ha na-ebuwanye. Achọrọ m ịga chọpụta ma ha na-eme ihe ọjọọ niile a na-eti mkpu maka ya nke na-erute m ntị. Achọrọ m ịma. Mgbe mmadụ abụọ ahụ hapụrụ gawa Sodom, Abraham guzoro n'ihu osebụrụ ụwa. Abraham wee kpụdebe osebụrụ ụwa nso si ya, ọ bụ ezie na ị ga-emebikọta ndị ezi omume na ndị ajọ omume? Ọ bụrụ na ị nweta 10 mmadụ dị mma n'obodo ahụ, ị ga-emewenyere ha egwu n'ezie? Ọ bụrụ na ị gaghị ahapụ ime obodo ahụ niile 10 mmadụ ahụ bụ ndị ezi omume, echekwala echiche ime ihe dị otu a. Ịkpụkọta ndị ezi omume na ndị ajọ omume, ime ndị ezi omume ihe emere ndị ajọ omume, echekwala ụdị echiche ahụ. Ọ bụrụ na onye ga-ekpe ụwa niile ikpe agaghị ekpezi ikpe ziri ezi. Osebụrụ gbaza ya sị, ọ bụrụ na m nweta 10 mmadụ bụ ndị ezi omume n'obodo Sodom, aga m eji ihi ha agbaghara obodo niile ahụ. Abraham agwakwa ya sị, ọ bụrụ sị na ike okwu ọ bụrụ gwa ya sị, obi siri m ike ikwu okwu n'ihu osebụrụ ụwa, mụ onye bụ naanị aja na ntụ, ma bụrụkwa ya na ịhụrụ mmadụ 4 na 5 bụ ndị ezi omume n'ebe ahụ, ị ga-emebi ya? Osebụrụ ụwa zara ya sị, mba, agaghị m emebi ya ma nweta 10 mmadụ 4 na 5 bụ ndị ezi omume n'obodo ahụ. Abraham wee sịkwa ya ọzọ, bụrụkwa na enweta 10 mmadụ 4 bụ ndị ezi omume n'obodo ahụ. Osebụrụ ụwa zaa ya sị, agaghị m emebi ya n'ihi 10 mmadụ 4 ndị ezi omume ahụ. Abraham wee kwuo sị, onye nwe m, enwere m nchekwube na ị gaghị ewe iwe, kama hapụ m ka m kwuo okwu. Ọ bụrụkwa na enweta naanị 10 mmadụ 3, Osebụrụ ụwa zara ya sị, agaghị m emebi ya ma ọ bụrụ na enweta 10 mmadụ 3. Abraham wee kwukwa sị, enwere m nchekwube na ịgwa osebụrụ ụwa okwu. Ọ bụrụ na ndị ezi omume dịkwanụ naanị 10 mmadụ 2, Osebụrụ ụwa zara ya sị, agaghị m emebi ya n'ihi 10 mmadụ 2 ahụ bụ ezi omume. Abraham wee kwuo ọzọ sị, eji m n'aka na osebụrụ ụwa agaghị ewe iwe na nkwu okwu ọzọ sọsọ otu ugboro. Ọ bụrụkwa na enweta naanị mmadụ 10 ndị ezi omume, Osebụrụ ụwa zara ya sị, agaghị m emebi ya ma m nweta mmadụ 10 ndị ezi omume n'obodo ahụ. Okwu nke
Abụ ọma na azịza, ihe anyị ga-aza bụ onye nwe anyị ịzara m n'ụbọchị m kpọkuru gị. Onye nwe anyị ịzara m n'ụbọchị m kpọkuru gị. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi. Isiokwu: o meela ka unu soro ya bata na ndụ. Ọ gbaghara anyị njọ anyị niile. Mgbe e mere unu mmiri Chukwu, ọ bụghị naanị ilekọta unu na Chineke na Kristi, kama unu sokwara ya bilie n'ọnwụ, maka na unu kwere n'ike onye ahụ siri na ndị nwụrụ anwụ kulite.
ya bugoduru mgbe ahụ unu nwụrụ anwụ n'ime njọ, mgbe ahụ anabeghị unu ugwu n'anụ ahụ. Chineke nyekọtara unu na Kristi ndụ jụụ. Ọ gbaghara njọ anyị niile, kagbukwa ụgwọ dịrị anyị maka iwu dị na ọgbụgba ndụ ochie nke anyị gara. O hichapụkwara ụgwọ mmehie niile unu ji, ụgwọ iwu ahụ niile unu na-edebeghị. O were mmehie ndị a niile laa ha n'iyi site n'ịkpọgide ya n'elu obe Kristi. Okwu nke oseluwa. Jesu kụziri ha, mgbe ọbụla unu na-ekpe ekpere sịnụ: Nna, ka otito dịrị aha gị, ka alaeze gị bịa, nye anyị nri nke ụbọchị anyị n'ụbọchị ọbụla. Gbaghara anyị mmehie anyị, n'ihi na anyị na-agbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị daba n'ime ọnwụnwa. Jesu wee jụọ ụmụazụ ya sị: ọ bụrụ na otu onye n'ime unu nwere enyi, wee gakwuru enyi ya n'etiti abalị sị ya: enyi m, binye m ogbe achịcha atọ, n'ihi na otu enyi m si n'ije pụta n'ụlọ m, enweghịkwa m ihe oriri ọbụla m ga-enye ya. Ọ bụrụ na enyi ahụ esi n'ime ụlọ zaa sị: esogbula m, akpọchiela m ụzọ, mụ na ụmụ m adaala otu nda ụra, agaghị m ebiliteli inye gị ihe ọbụla. Ana m agwa unu, ọ bụrụgodu na o biri gị nye enyi ya ihe ọ rịọrọ, n'ihi ihe dị n'etiti enyi na enyi, ọ ga-ebiliri nye ya ihe ọ rịọrọ ka ọ kwụsị inye ya nsogbu. Ihe m na-agwa unu bụ: rịọnụ, unu ga-arịọta; chọọnụ, unu ga-achọta; kụọ n'aka, a ga-emeghere unu ọnụ ụzọ. N'ihi na onye ọbụla nke na-arịọnụ na-arịọta, onye ọbụla nke na-achọnụ na-achọta,
njọ maka esi enye ụmụ unu ihe ọma. Ọ bụ na Nna nke eluigwe agaghị enye ndị na-akpọku ya mmụọ nsọ. Ozi ọma nke ose hụrụ ụwa. Otuto dịrị Kristi. And then he drove that message home by telling us the story, the parable of the Good Samaritan. The Good Samaritan. The lawyer said, who is my neighbor? Who is your neighbor? Onye onye agbata obi gị, ana m achọ gị. Olee onye agbata obi gị? Mgbe nwanne. Onye ọ ga-awụ nchọ ọsọ enyemaka onye nwe n'ebe ahụ. Ihe natara ya. Eche m ị ga-asị agbataobi wụ Chika ma ọ wụ onye nka ma ọ wụ onye nọ n'azụ onye nọ n'ihu ma onye gị na bi na street. Awụ your neighbor. Na nkuzi Jesu Kristi, your neighbor is anybody nọ na gị na mkpa. Onye ọbụla nwere ike inyere aka onye your neighbor. Because there is Christ in that person. On a daughter, on a tingy, on when he only your neighbor, only one and one never. So, all Kuzana came to 3 Sundays ago. Then last Sunday, it's all about discipleship. Last Sunday, I borrow, Mary and Amata. I'm a man at that church about once a month. I am telling you now, when I got church every Sunday, I punish you. Come on. About that too for a G and Megan about Garana. You know, Puchineke, I bag in this Mara. Gauka. Okay, go every Sunday, every month. Once a month, you can once a month. Was it easy? But I didn't have fair. Just once a month. I can look at so when you put there go, when you put there kind of turn out. I am making it. I am not today making it. It's not the same Sunday. Now, so you are Amen. So, maybe na matter. Just so that be umuna boa. Maybe I'm wrong. Make it. My Jesus Christ is good. Matter na ba kiri Mechazi wute maka. Abia jo Christ si ana yiko na metu ge na ho na wanye hapụrụ m na-agbakere ha niile a. Ya sunara m osu ma ọ sapụrụ m efere or sore m wetara bere m onions because ọ na-akpọtụrụ Christ ge na nni mata na bịa n'oche atụ na Christ ga-asị Mary, come on, go ahead. Mana Christ in his usual way,
Distraction or something, no one negative connotation. Not here, my mother giving you. Nancy, one might be here, my ego. And what I do now, oh, they will have more and one at time. I can mark on the heaven and on which you don't know what time. To not give more so. Watching time again. Lee and I said, oh, Tianga, till one of the more. So I had a method in there with the baptism was beautiful girls. And then about that, no local. Then Mr. Panya Mobakan, Mr. Panya Arabio, and you did the native hand in the Italian time. That's a good book on again. So 44 or Fala. So the focus our work on prayer. Now, one of the characteristics of a disciple, one of the hallmarks, anything like that. One of the hallmarks of a true disciple is prayer. Helping those in need, paying attention to the word of God, and then prayer. So today, Jesus gives us pointers on how to pray. He gives us pointers on how to pray with tenacity, with faith, with trust. That is how to pray. And we see that when I first read it, especially and then the gospel. Then when Abraham, he didn't want to take a no for an answer, or no for an answer. He was persistent. Trying to make a deal with God, trying to bargain with God. Yeah, but the son of Gomorrah for just I condemn what I was he destroy. Abraham said, hey, Chineke, can you get it with here? It was Chineke, you know, people want, you know, and when in the moment of job, not 10 minutes and here, boom, on your mama on your job. Like, it was Chineke. See the boldness, pray like that. Pray like that. And then, Chineke, I said, but I'm trying to show it. But then he listened. Man, at the end of the day, even 5, even 5 are home. And then Sodom was destroyed. You can ask 9 or 5. God will have destroyed Sodom and Gomorrah. Tenacity, persistence, prayer. Then Christ, even Christ, who is God, was praying. Christ, who is God, Jesus, one day he was praying in a certain place. The disciples saw him. See, Lord, teach us how to pray. Let that be our prayer today. No? Let that be our prayer today. Say, Lord, teach us how to pray. Lord, teach me how to pray. Because I don't know how to pray. And true, you can't say that now, how to pray. No way. Even the Holy Father, he prays every day. That means it's an ongoing thing. You can't say that I don't graduate. I'm not a prayer warrior, so-called. Or when you prayer warrior. You need to be man. You know? So Lord, teach us how to pray. Let that be your prayer today, your pointer today. One thing you are going with today from this Mass. Lord, teach me how to pray. Teach me how to pray. And the thing is that, you see, the disciples saw Christ praying. They saw Christ praying. That's a very big lesson for us. A big lesson for us. More especially, the parents in our midst. The parents in our midst. This weekend, in a special way, we celebrate World Day of Prayer for grandparents and the elderly. You know that? Okay. This was established 5 years ago by Pope Francis. Very good thing to do, to remember our grandparents, our great-grandparents, and the elderly.
their role in the church, their foundation they laid, their sacrifice with their patience in bringing us to Christ, raising us in the faith and all that. And the name of baptism, the anointing. You heard us make that comment, the phrase, raise this child in baptism. So, ndị Igbo si na nwa ewu na-ata ahịhịa, nne ewu na-eme gịnị na-ata ahịhịa, nwa ya na-eme gịnị na-ele ahịhịa n'ọnụ. That is the way to do it. You learn to do by doing. If you want to be a bricklayer, you start doing what? Laying bricks. That is how to be a bricklayer. If you want to have a good prayer life, do what? Start praying, start praying, start praying. And AI can't give it to you. Or Google, it can't give it to you. You do a prayer life, which is the key. That is the link between us and God. That is the only way we communicate with God. So, a prayerless Christian is a powerless Christian. And a prayerful Christian is a powerful Christian. That is prayer. That is Nduani. Mbaka Gregorsi, ebere o, ebere sinigudano, ebere bugini, ebere bikani, ebere bikani. Oya wikani mwere, oya wikimuna gimwere. Ija fight ndi ro dia na tuarege, wana madu. Oya we pray. That's the weapon you have. That kind of why it's So, parents and grandparents, teach your children how to pray. And how do you do that? By praying, by praying. By praying. Oh, yeah, we learn to say, "Unle una tahe, muya ni ide ya no." Ya une runa bale. Mama and papa say, "Bura, they want to tell bebere." The parents, the kids will do what? They will equally need her by the side. Imitate them. In Mia, Omaraha. So, what's that? Yo, Nanga Yota, Jo, Nanga Tota, Nanga, and I can make it again. So, let us cash in on that. Okay? Especially now, I know our feast anniversary and the launch fundraising. Just few weeks now. Next month. What to go next month? Mass on St. Mount Canada. What to go next month? Mass is going on, the mass of our anniversary. And meanwhile, the girl night to go the day before. So I want to challenge all of us, and I want to make a proposal. Having heard the power of prayer and then how God listens to our prayers, let us storm heaven with our prayers. Okay? For this event coming up. Because ekwesị onye gịnị aghụghọ, ọ onye rụrụ ala. Ebe ihe ọma nọ na-aga, ekwesị ga-eme gịnị? Ọ ya achọ ka ọ tinye confusion and ekwe n'ime ya. You have to realize that. That is life. That is life. I don't care. You must care. I'm a living witness and experience that. Okay, for the Guinea make you head them now bambo in life. They question here and there. Now kill like stuff. Then Guinea can make our pointer to pray more. To pray more. So let's pray. I'm not going to set up a formula for prayer. Just let's simple thing. Any member of our community not here will just say, from now till 31st of August, you say one Our Father, one Hail Mary, one Glory Be intentionally for 30 days. Can we do that? Yes. Let's do it. Let us do it. Because of the efficacy of prayer, the power of prayer. Let's do it. Ndị isi anyị, unu ga-send the notice na our WhatsApp group, okay? So calling for this prayer. Ihe siwe ike eme gịnị akpọwa Chineke. Ihe siwe ike akpọwa Chineke si ame gịnị hapụ ya. O siwela ike, ọ tawala akpụ. Let us invite God. Let us call on God. Ka ihe anyị na-eme ka ọ gaa ọfụma.
ọ ma ebumnuche anyị, ọ ka anyị nweta ego nwere ụlọ nke anyị maka ụmụ anyị. Ọ bụghị maka anyị anọghị ya kịta, ọ bụghị maka mụnwa because ị na-arụ m ya. No way. Chaplain very soon kịta just step aside enwe chaplain ọzọ. E nwere ike ma ga-arụ ọrụ ya enetin alago m Naijiria retire ya werezie agwọ na-ebe gị na-aga ịgbafe. Nke ga-arụ ya ọsịsọ before that time emezie. I got it also. It won't take that long. Okay? But what I'm saying is, India will for generations yet unborn. And here and I could tell in the next 5, 10, 15, 20 years, and then I get Canada now. I thought, wow! You know, India and US, I wouldn't know there now in the millennium. Here I made 20 years ago, 30 years ago. We just came now, they did the fruit. Why can't we do something? So call on God. Yes, we can make it. Let's just say one Our Father, one Hail Mary, one glory be from now till the 30th of August. Let's do that. And then he who's actually making it again, challenge God. What's the guy challenge? Why are Abraham today? Abraham challenged him, but unfortunately there was no faith. Amen? So let's do that. One Hail Mary, one Our Father, one glory. For 30 days, all our novena, all our devotion, all a way to prepare spiritually for this event coming up. God again, God of Fuma, all a berani, stand on Christ on the one. Amen. So we'll continue with the rite of baptism. I'll invite the parents and the godparents to please come forward and stand in front of the altar, facing the altar. We will have the intercessions for baptism, which will replace the one for this Mass. So, can you put up? Don't worry, we've relieved you of a duty at this Mass, okay? Dear brothers and sisters, let us invoke the mercy of our Lord Jesus Christ for these children about to receive the grace of baptism and for their parents, godparents, and all the baptized. Our response is, Lord, we ask you, hear our prayer. Response. Lord, we ask you, hear our prayer. Give these children new birth in baptism through the radiant divine mystery of your death and resurrection, and join them to your holy church. We pray, Lord, we ask you to hear our prayer. Make them faithful disciples and witnesses to your gospel through baptism and confirmation. We pray, Lord, we ask you to hear our prayer. Lead them through holiness of life to the joy of the heavenly kingdom. We pray, Lord, we ask you to hear our prayer. Make their parents and godparents a shining example of the faith of these children, we pray. Lord, we ask you to hear our prayer. Keep their families always in your love, we pray. Lord, we ask you to hear our prayer. Renew the grace of baptism in each of us, we pray. Lord, we ask you to hear our prayer. Holy Mary, Mother of God, pray for us. Saint John the Baptist, Saint Joseph, Saint Peter and Saint Paul, all holy men and women, saints of God, let us say a prayer of exorcism before we have the first anointing on their chest. Almighty ever-living God, you sent your Son into the world to drive out from us the power of Satan, the spirit of evil, and bring the human race rescued from darkness into the marvelous kingdom of your light. We humbly beseech you to free these children from original sin, to make them the temple of your glory, and to grant that your Holy Spirit may dwell in them. We make a prayer through Christ our Lord. Amen.
May the strength of Christ the Savior protect you. As a sign of this, we anoint you with the oil of salvation in the same Christ our Lord, who lives and reigns forever and ever. Amen. Let us pray, dear brothers and sisters, that the Lord God Almighty may bestow new life on these children by water and the Holy Spirit. O God, who by invisible power accomplish a wondrous effect through sacramental signs, and who in many ways have prepared water, your creation, to show forth the grace of baptism, O God, whose Spirit in the first moment of the world's creation hovered over the waters, so that the very substance of water would even then take to itself the power to sanctify. O God, who by the outpouring of the flood foreshadowed regeneration, so that from the mystery of one and the same element of water would come an end to vice and the beginning of virtue. O God, who caused the children of Abraham to pass right shore through the Red Sea, so that a chosen people set free from slavery to Pharaoh would prefigure the people of the baptized. O God, whose Son, baptized by John in the waters of Jordan, was anointed with the Holy Spirit, and as he hung upon the cross, gave forth water from his side along with blood. And after his resurrection, commanded his disciples, go forth, teach all nations, baptizing them in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Look now, we pray, upon the face of your church, and graciously unseal for her the fountain of baptism. May this water received by the Holy Spirit the grace of your only begotten Son, so that human nature, created in your image, and washed clean through the sacrament of baptism from all the squalor of the life of old, may be found worthy to rise to the life of newborn children through water and the Holy Spirit. May the power of the Holy Spirit, O Lord, we pray, come down through your Son into the fullness of this font, so that all who have been buried with Christ by baptism into death may rise again to life with him who lives and reigns forever and ever. Amen. So before we confer the baptism, we'll all renew our own baptismal promises and make our commitment to God and to God alone. We did this the day we were baptized. Our parents and godparents did it on our behalf. And so, on an occasion like this, an opportunity for us to renew our baptismal commitment, our baptismal promise. Please stand. Dear parents and godparents, through the sacrament of baptism, the children you have presented are about to receive the love of God, new life by water and the Holy Spirit. For your part, you must strive to bring them up in the faith, so that this divine life may be preserved from the contagion of sin and may grow in them day by day. If your faith makes you ready to accept this responsibility, then mindful of your own baptism, renounce sin and profess faith in Christ Jesus, the faith of the church, in which children are baptized. And I'll ask you, everyone in this room, to answer loud and clear, I do. Do you renounce sin so as to live in the kingdom of God, children? I do. You renounce the lure of evil so that sin may have no mastery over you? I do. You renounce Satan, the author and prince of sin? I do. Do you believe in God, the Father Almighty, creator of heaven and earth? I do. Do you believe in Jesus Christ, His only Son, our Lord, who was born of the Virgin Mary, suffered death, and was buried, rose again from the dead, and is seated at the right hand of the Father? I do. Do you believe in the Holy Spirit, the Holy Catholic Church, the communion of saints, the forgiveness of sins,
the resurrection of the body, and life everlasting. This is our faith, dear friends in Christ. This is the faith of the church. We are proud to profess it in Christ Jesus our Lord. Amen. May be seated. So, okay, and Chidema. Is it your will, therefore, that Maya Rose should receive baptism in the faith of the church, which you have all professed with you? So bring her forward. So bring her forward. Maya Rose, I baptize you in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. You don't want to. So, is it your way that, what's the name again? Parents, you baptize in the faith profess with you? Annabelle? Annabella, I baptize you in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Hey, well, there are 2 new members, amen? That's how the family of God grows. So, I'm too happy, okay? Almighty God, the Father of our Lord Jesus Christ, has freed you from sin and given you new birth by water and the Holy Spirit. He now anoints you with the chrism of salvation, so that, joined to his people, you may remain members of Christ, priest, prophet, and king, unto eternal life. Amen. Amen. Maya Rose, you have become a new creation and have clothed yourself in Christ. May this white garment be a sign to you of your Christian dignity with your family and friends, to help you by word and example bring it unstained into eternal life. Amen. Annabella, you have become a new creation and have clothed yourself in Christ. May this white garment be a sign to you of your Christian dignity with your family and friends, to help you by word and example bring it unstained into eternal life. Amen. Okay, so now we'll give the candle the light of Christ and invite Maya Rose's godparents to receive this light on her behalf. So I'll say, receive the light of Christ, and you say Amen. Okay? Maya Rose, receive the light of Christ. So who is the God, mother or father, daughter, child? Annabella, receive the light of Christ. Amen. Parents and godparents, this light is entrusted to you to be kept burning brightly, so that your children, enlightened by Christ, may walk always as children of the light, and persevering in the faith may run to meet the Lord when he comes with all the saints in the heavenly court through Christ our Lord. Let us say a prayer to bless their ears, so that they will soon be listening to the word of God and hear the word of God, and also their mouth to proclaim their faith in Jesus Christ. May the Lord, who made the deaf to hear and the mute to speak, grant that you may soon receive his word with your ears and profess the faith with your lips, to the glory and praise of God the Father. Amen. Amen. May the Lord Jesus Christ, who made the deaf to hear and the mute to speak, grant that you may soon receive his word with your ears
and profess the faith with your lips to the glory and praise of God the Father. Amen. Amen. So these children are now baptized and clothe themselves in Christ. Hallelujah, hallelujah. So now I want to introduce to you Maya, Rose, the newest member of my family. Welcome, Maya Rose. So Annabella, so I want to introduce to you Annabella, the newest member of our parish family. Please welcome Annabella. Amen. Congratulations. So go and then I'm already go. Thank you, Ruth. Thank you. So, who are going here? Where are you going here? Praise
biko nara onyinye ndị a anyị siri n'ọtụtụ onyinye i nyere anyị pụtara gị. Mee ka ike amara gị nke na-arụ ọrụ n'ihe omimi nke akasị nsọ doo omume anyị nsọ na ndụ a, wee dubata anyị na aṅụrị dị ebighị ebi n'ụwa ọzọ site na Kristi dị nwa n'anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi elu, ka anyị dịwonu Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O na-adị nsọ Chineke ejike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwa n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ kpọpụtara anyị n'ọnwa ebe ebe site n'ọnwa ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. So
anyị na-ayọgide onye ndị a nsọ si n'ụbọchị mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu ebinye n'ọnwụ ka o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele n'otito, nyakwa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eburu nye maka unu. Otu ọkwa ka o si mee mgbe ha ritere nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara anyị njọ, na-emenụ nke a na ncheta nke m. Nnachite nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya, gọzie Pọpụ anyị bụ Leon na Bishọp anyị bụ Marcel na ndị ụfọdụ gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebere, ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na Chineke niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile, ebe n'ebe. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo ka m na-enye unu, elekwala ya na njọ anyị, kama elekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye ya udo ndị dịkọ n'otu bụ ndị na-ekwu uche gị si chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta na ibu
niile nwere isi ọrụ bụ ya bụ oriri nke nwa atụrụ nke Chineke.
na-arịọ biko mee ka oriri nke a wetara anyị nzọpụta nke nwa gị Jesu Kristi nyere anyị na ịhụnanya nke ọnụ na-enweghị ike ịkọwapụtacha site na Kristi onye nwe anyị. Amen. gbatịa aka gị odiwelu n'ebe ụmụodibo gị nọ ma site n'oche eze gị n'eluigwe nyere ha aka ka ha were ezigbo obi ha niile na-achọsi gị ike ka ha nweta ihe ọ bụla ha chọrọ n'aka gị bụ ihe ga-adị ha mma. Chineke ezike niile dị ebere ndị a were obi ụtọ na aṅụrị bịa n'ụka gị ka anyị ga-ekele ebe ọ bụ na ha nwere ntụkwasị obi ebe nsọ gị nọ, mee ka ha nọta n'uju ụba nke Kraịst adị bụrụ otu n'ịhụnanya. Ma mgbe ije anyị n'ụwa nke a gwụchara, ka ha na ụmụ ha bata na aṅụrị nke na-enweghị ngwụcha site na Kristi dị nwa n'anyị. Ndị ọ na-egosi ka Chineke Nna na Nwa na Mmụọ Nsọ dịkwasị unu na unu ugbu a na mgbe niile. Oh,
anniversary anyị